Igbo na oluena na omume akwabata ebula egwu bata obodo akpọba ghala ghala. Oluena na omume akwabata ebula egwu bata obodo akpọba ghala. Igbo bụ Igbo na oluena na omume akwabata ebula egwu bata obodo akpọba ghala ghala. Oluena na omume akwabata ebula egwu bata obodo akpọba ghala. Ụmụ Igbo na oluena na omume anyị ekwere ekwelu tunu ga-ebula egwu bata obodo akpọba ghala ghala. Oluena na omume tulu ga-ebula egwu bata obodo akpọba ghala. Igbo bụ Igbo na oluena na omume tunu ga-ebula egwu bata obodo akpọba ghala ghala. Oluena na omume tulu ga-ebula egwu bata obodo akpọba ghala. Ụmụ Igbo na oluena na omume na anyị efuru ya aka ubi ga-ebula egwu bata obodo akpọba ghala ghala. Oluena na omume akụbi ga-ebula egwu bata obodo akpọba ghala. Ụmụ Naijiria oluena na omume unu afụrụ ekwe aka ubi ga-ebula egwu bata obodo akpọba ghala ghala. Oluena na omume akụbi ga-ebula egwu bata obodo akpọba ghala ghala. Igbo na oluena na omume ugo bụ ọzọ ebula egwu bata obodo akpọba ghala ghala. Oluena na omume ugo bọsụ ebula egwu bata obodo akpọba ghala. Ụmụ Ọkịja na oluena na omume Igbo zuru okwe ugo bụ ọzọ ebula egwu bata obodo akpọba ghala ghala. Oluena na omume bata obodo akpọba ghala ghala. Ụwa na oluena na omume ụna afụrụ ya akwabata ebula egwu bata obodo akpọba ghala ghala. Oluena na omume akwabata ebula egwu bata obodo akpọba ghala ghala. Ihe wo ụmụ Igbo, ụmụ Igbo na-egwu emenuo egwu dị mma n'anya ka anyị na-eti n'egwu otu onye si agba egwu ka esi akụrụ ya aka. Ọ bụrụ maka ụmụ Igbo ndị jere obodo Senegal bili gbalụlụ Senegal wee gbute ike wee were ego wee fe na-enyere obodo aka, ndị ife na-esi n'ike banyelụfe aka, ụmụaka chụrụ n'ụgwọ akwụkwọ gwụrụ agwụ, ndị alụ na-anwụ n'ụlọ ọgwụ mesịrị na ndị a na-enwere ego bụ ụgwọ mesịrị pụọ, ndị ife na-esi n'ike ka fanyere aka pasa na-egoli na ụmụaka batara ọgbọ. Ịgbata ego biko nyelu nwanne gị aka, onye ma ịgbata ego biko nyelu nwanne gị aka, eli na so nneke gị na ịmala ife chi ga-abụọ ifeọma na anaghị agba na akwụkwọ. Sachi kwado obi nwa odogwu akwa bata n'Ọkịja o digiriga egbenye ọdịna nwata bụla eze onye ọma akwa bata n'Ọkịja chala ogidi asị m ka m jiri egwu a wee kene ụnụ. Ụmụ Igbo na Senegal na ọya adịla ụnụ na mma, ụmụ Igbo na Senegal na oduma kenele ụnụ, ụnụ ebula egwu bata obodo etakiribe ije. Akwa bata kedu maka ezigbo ọhịga ọma oke nwa si ya na-eje sa Ugochukwu Desmond eze ukwu tulugo nwaonye ihe ala odogwu tulugo tulugo bụ mesịrị kalezi ya tulugo nwanne na ọhịa adịle gị mma. Unu wee bulu egwu bata n'obodo ekwelugo ụmụaka si jala okwu fabatago ka ndebe isi eke Ọkịja aja eke na obele nwa akụbigi nwa Ọkịja o chifu Banabasị Banabasị Chukwu nọnye azụ dị ugwu na ọhịa adịle gị mma. Akụbigi na Ọkịja o akụbigi nwa onye isi eke akụbigi na Ọkịja ya adịle gị mma. Ọ dị na nwata bụla eze na odum ekene gị. Kedu maka Chukwu Ugochukwu njem na obi Ugobozu nwanne njem wo anụ nwere obi kembụ na Ọkịja chọrọ ogidi anụ nwere obi ewu gị na-ebe ka ewu mụ Ugobozu nwa mama onye a na-egwu nwere ifo na-eme kalịsị unu ebula egwu bata obodo akpọba ghala ghala. Oluena na omume anyị kwuru ya maka ubi ga-ebula egwu bata obodo akpọba ghala ghala. Oluena na omume Ihe okoko ihe okoko Igbo na oluena na omume akwabata na ibulu egwu bata obodo akpọba ghala ghala. Oluena na Ihe omume okoko ihe okoko Igbo na oluena na omume tulu ga-ebulu egwu bata obodo akpọba ghala ghala. Oluena na Ihe okoko ihe okoko Igbo na oluena na omume Ugogbe ọzọ ebula egwu bata obodo akpọba aghala aghala. Ihe ọkọkọ, ihe ọkọkọ, ọkịja ọlụena na omume akwabata ebula egwu bata obodo akpọba aghala aghala. Ihe ọkọkọ, ihe ọkọkọ, ịmakwa ebula egwu bata obodo akpọba aghala aghala. Ebula egwu bata obodo akpọba aghala. Ilu n'ilu ka anyị na-aga n'obodo. Ịma na nchi ya aza dịrọ ma nche n'obodo, maka iru n'iru ka oke nwe na ama n'obodo. Akwabata ọkịja na odu m ekene gị n'obodo. Akwabata nwanne m, ọya adịla gị mma n'obodo. Akwabata ọkịja nke ka ọdụ na-akpọ n'obodo. Sachikwado obi nwa, sachikwado na ọya adịla gị mma n'obodo. Sachikwado, chikwado nwa obi nwa n'obodo. Akụkọ obi nwa na nkịka oduma na-akpọ n'obodo. Akwabata na Igbo bịa n'elu m ọgọdọ ka nnaba eze ụlọ ọgọ nkịka mụ na-akpọ n'obodo. Akwabata ọkịja na ọya adịla gị mma n'obodo. Ọ dị na nwata bụla eze ka ọdụ na-akpọ n'obodo. Anya bụ ya ala ka ndị ezute oyibo. Oke nwa tụrụ ugo, tụrụ ugo nwa amama eyi. Otụrụ ugo nwanne m, tụrụ ugo ka ọdụ na-akpọ n'obodo. Otụrụ ugo nwanne na ọya adịla gị mma n'obodo. Tago Chukwu nwe eze ukwu, igwe adọ nwanne na ọya adịla gị mma n'obodo. Tago Chukwu Desmond bịa, Desmond, Desmond nwe eze ukwu n'obodo. Odogwu tụrụ ugo na gị ka ọdụ na-akpọ n'obodo. Otụrụ ugo nwanne m, ịbụ onye mmemme n'obodo. Tụrụ ugo kenelu m akụdị gị n'obodo. Akụdị gị nwa onye isi eke ka ịgba na-akpọ n'obodo. Ụnụ gbata okechalụ n'ọgbọ na-ama n'obodo. Ụnụ gbata n'ọgbọ prima n'ọgbọ na-ama n'obodo. Mbọsị mụ na ụnụ na Lagos Steeti n'obodo. Ibe ụnụ mere odu ma adịrọ nkwụ ma cha n'obodo. Ụmụaka wee nala Senegal bili n'obodo. Ụnụ lulu Senegal buli ike wee nata obodo. Ụnụ ebuli ike bata na-enwe aṅụrị n'obodo. Maka onye ezigbo omume kpata ego n'obodo. Onye ezi omume kpata ego na-enwe aṅụrị n'obodo. A na-eli ikpe bọsị, a na-alacha aka n'obodo. Ọ na-agbapụta ụmụaka n'ike n'ike n'obodo. Onye luke n'ụwa bụ ebuli ike wee nata obodo. Kenelu na anụ nwere obi ya o, anụ nwere obi, anụ nwere obi ya o. Ụgọbọsụ bịarị na nkịta ọdụ na-akpọ n'obodo. Ụgọbọsụ nwa onye ihite na nkịta ọdụ na-akpọ n'obodo. Ụgọbọsụ ịma na mmadụ keji aka n'obodo. Ụgọbọsụ gwara mmadụ keji aka n'obodo. Ibe na n'ụlọ onye agbọkọ mmụ na-agụ n'obodo. Kpọwasimenụ na ọya adịlụ n'ụma n'obodo. Unu jebe jebe na unu ga-elu n'obodo. Unu naba naba na unu ga-ana n'obodo. Onye isi unu na-agwa na aja welu nke ya ka ọ tụọ ọtụtụ anya bụ aja ya welu nke nwe ya ka ọ tụkwuo. Otu maka ije na ụfọ ka mụ na-agụ n'obodo. Ọfọ ịdị n'otu n'anya ka mụ na-agụ n'obodo. Ọfọ ọganihu ka mụ na-agọrọ unu n'obodo. Isi jelucha anya lụta ụlọ obodo. Isi jelucha anya bata aba anyị obodo. Isi jelucha lụta ụlọ ka mụ na-ebe n'obodo. Otu maka ije ọfọ ndị eje mba n'obodo. Eburu si na odu ma ga-adị mma ka ngwa ụnụ na ọganiru ukwu na ụgha bụ osimiri maka osimiri na ọ da-ata ata n'obodo. Obirasi nwanne m, ọ ga-adịrị gị mma n'obodo. Injinia Michael na ọ ga-adịrị gị mma n'obodo. Ọrụ ebube ma ọ ga-adịrị gị mma n'obodo. Ibe menụnụ n'anya ka mụ na ya n'obodo. Onye isi anyị na-agwa na aja na ọ ga-anwụ n'obodo. Onye si na aga dị mma na ọnya ga-adị n'obodo. Ibe menụnụ na ọfọ ka nji aga n'obodo. Ọfọ ibe ji awa ndị nya ka mụ na-agụ n'obodo. Ọchọ nke onye mụ n'ụzọ ọdachi bụ ya. Onye si n'ụlọ ga-anwụ n'anya ga-anwụ n'obodo. Onye si n'ụlọ jebe n'ụlọ ama ndụ n'obodo. Onye nwe na ngwọrọ ọkọ ga-adị n'obodo. Obi mmadụ ga n'ụfọ ka mụ na-agụ n'obodo. Ọfọ egwu mụ na anya ka mụ ji eje n'obodo. Onwere onye mụ na anya na-asụ egwu n'obodo. Anụ ọbụla anụ ọwụ ya o n'obodo. Anụ ọbụla anya ba anụ ọwụ ya o n'obodo. Ọwa oduma na anya ka oduma si aga n'obodo. Onwere onye nne telu njọ n'obodo. Akwabata Igbo na ngịka ọdụ na-akpọ n'obodo. Akụdị gị na ngịka ọdụ na-akpọ n'obodo. Onye ọcha tụrụ ogo na ngịka ịgba na-akpọ n'obodo. Ugobosi nwanne m, ọya adịla gị mma n'obodo. Four wise men na unu ka ọdụ na-akpọ n'obodo. Asị ka njiri egwu aka n'unu wee n'obodo. Ọdị bụ unu na-emelụ ụmụ na ọdịrị nne n'obodo. Ibe melụ unu n'anya ka mụ na-abịa n'obodo. Ibe melụ unu n'ọfọ ka mụ ji eje n'obodo. Asị m ụmụ Igbo n'olu nne na omume n'obodo. Onye nwere otito onye anụla egwu m n'obodo. N'obodo onye ọcha tụrụ ugo na anyị ga-ana n'obodo akwabata ọkịja na anyị ga-ana n'obodo odogwu ugobo si na onye nwe egwu ga-ana n'obodo atụbigi na onye nwe ego ga-ana n'obodo ibe egwu n'obodo anya ka mụ na ya n'obodo ọnwa ike egwu n'ụlọ ka m na-ebe n'obodo ọnwa ike egwu n'ụlọ ka m na-ebe n'obodo ọnwa ike egwu n'ụlọ ka m na-ebe n'obodo anya kenekwa nwanne m wee n'obodo ezigbo onye ihicha ọkịja na ị ga-adị n'obodo abụ nwa eketa nna ọkịja prispensa bụ ya ọkịja prispensa gị ka ọdụ na-abụ n'obodo chemelie chemelie nwanne m n'obodo oke nwa dị sọnde ya mụ ụmụ ọkịja n'obodo kenelu m ebe a na-agba anyanwụ n'obodo ebe a na-agba anyanwụ tụ egbe ka a na-anụ n'iyi ebe a na-agba anyanwụ bịa bịa adịla gị mma n'obodo ọ bụ nwoke nna ka ọdụ na-akpụ n'obodo ọkịja prispensa na ị ga-adị n'obodo ọ bụ nwoke nna na ọ ga-adịla gị mma n'obodo abụ nwakwa ịma na ibulu egwu bata n'obodo abụ nwakwa ịma na ibulu egwu bata n'obodo abụ nwa ekwezu jelu bịa zụlugbo n'ala iji abụ nwa mana chukwu jụrụ ajụ n'obodo abụ nwa nwesa sendị na n'udo n'obodo ibe mela abụ nwa ka mụ na-eme n'obodo ụmụ nwa onye ọbụla kwụba aka ya ọtọ n'obodo echela ụlọ mmadụ ibe gị na-elu ụwa n'obodo onye na-echelu gị na ọ na-echele onwe ya n'obodo onye na-etu gị na ọ na-eso onwe ya n'obodo otu ma sistem na ọfọ ka mụ na-agọ n'obodo ibe eme na mụ nye eme na ndị otu m n'obodo ibe eme na otu m afasi niile n'obodo onye gwa ọnụ ụlọ ọgwụ na onye anwa ka mụ n'obodo maka na ife anyị ga-eli ka anyị na-achọ n'obodo ife abụ ga-eli n'ụwa ka okwu na-achọ n'obodo ụkwụ agba pịtị ma aka aba n'ọnụ n'obodo onye nwere uche na anya ka ọ bụ na n'obodo Igbo na oge na n'omume akpọbata egwula egwu bata obodo akpọba aghara aghara Oluene n'omume akpọbata egwuregwu bata obodo akpọba aghara aghara. Igbo na olu na n'omume atụlugo na ogwula egwu bata obodo akpọba aghara aghara Oluene n'omume tụrụ egwuregwu bata obodo akpọba aghara aghara. olu na n'omume akụbi gị n'ibula egwu bata obodo akpọba aghara aghara Oluene n'omume akụbi ike egwuregwu bata obodo akpọba aghara aghara. olu na n'omume ụgọ bụ ọsọ ebula egwu bata obodo akpọba aghara aghara Oluene n'omume oge ọbọzọ egwuregwu bata obodo akpọba aghara aghara. agbabata ebula egwu bata obodo akpọba aghara agbabata na anyị ga-ana obodo akpọba aghara agbabata na anyị ga-ana obodo akpọba aghara tụlụgo na anyị ga-ana n'obodo onye ọcha tụlụgo dali na anyị ga-ana n'obodo elewuru m egwu udo n'ihi ala n'obodo otigbo anyị na ezi udo na mụ na-abịa n'obodo ezi udo na-abịa nje na-abịa be gị n'obodo obere oge n'otu ma ga-erube gị n'obodo ezi udo n'ihi ala otigbo anyị na odogo obodo otigbo anyị na obodo ji ka mba obodo ezi udo ndị Igbo na ndị ka ọdụ na-akpọ obodo onye nwe egwu na anyị ga-ana n'obodo jọmgbe ije na anyị ga-anaba n'obodo Igbo oluene na omume oruma sistem ebulu egwu bata obodo akpọba aghara aghara Oluene n'omume ọdụm egwuregwu bata obodo akpọba aghara aghara. Igbo na oluene na omume anyị kwuru egbuo odum ebulu egwu bata obodo agbaba nkiri egwu Oluene n'omume ọdụm egwuregwu bata obodo akpọba aghara aghara. ụmụ Igbo na oluene na omume anyị kwuru egbuo gboo odum ebulu egwu bata obodo agbaba aghara aghara Oluene n'omume ọdụm egwuregwu bata obodo akpọba aghara. ịma na odum ebulu egwu bata obodo agbaba aghara odum ebulu egwu bata obodo Akpọba aghara odum ọkụkọ ebulu egwu bata obodo akpọba aghara aghara. iru n'iru ka anyị na-aga obodo Akpọba aghara ọrụ ekele eke ka anyị nọ n'ime n'obodo udo na-ekwe n'anya ka anyị ji aga n'obodo otu ma akụwa bụ onye iwe na-ewe n'obodo onye iwe na-ewe agbadịba egwu n'obodo otu ma akụwa bụ onye arụ na-adịrọ n'obodo onye arụ na-adịrọ na-enwere onwe ya n'obodo otu ma akụwa n'ebe ndị ajọ na-achọ n'obodo onye ndị ajọ na-achọ na-eleta ego n'obodo maka ọfụ egwu n'anya ka anyị ji aga n'obodo ọfọ chukwu nna m n'anya ka anyị ji aga n'obodo ọrụ ekele eke ka anyị nọ n'ime n'obodo ọrụ obiọma ka anyị na-alụ n'obodo bido n'efu n'anya ka anyị ga-eje n'obodo ụmụ Igbo na ọ ga-alịlụ nụ mma n'obodo ụmụ Igbo na Legọs na ụnụ ga-adị n'obodo ụmụ Igbo na obodo oyibo ga-adị n'obodo ụmụ Igbo na Izrel na afa ga-adị n'obodo ụmụ Igbo na Itali na ụnụ ga-adị n'obodo ọbụla na ka nna agọlụ ụnụ n'obodo ụmụ Igbo na Satụ na ụnụ ga-adị n'obodo ụmụ Igbo na mba niile gburugburu n'obodo ndị oduma na anyị na-ekene ụnụ n'obodo